Ndị be anyị ekene m unu, achị m ka onye chiri ya zere maka kachi m mechi ike too nna chie ebe anyị ka nọ bụkwa na na-enwe telivishọn. Onye na n'onye bụ nwanne unu nwoke ma nwanne nwoke nkume nwoke ọma dị mma. Ihe onyonyo nke anyị chọrọ igosi unu n'ụbọchị nke taa bụ the oldest market na Nenwe. Ngwanụ ka m wefee ya n'aka nwanne anyị nwoke bụ Mr. Godwin. Eva m bụ Godwin Ndubisi Nweke, one of the crew Nenwetv member. So ebe a ugbu bụ Orie Obeagu Uhueze Nenwe, ya bụ the first Orie, the first avia enwere Nenwe. Ọ ya chọtara Orie Ego dịka esi na-akọ akụkọ. Ha si na mgbe mbụ na ndị niile nwere ọdọ n'Orie, ụmanụ gwọyi umeze ọnụma ọbụla nwere ọdọ ngụ ha na-anọ azụ abịa. Osisi na ugbe dị ebe a chọrọ ọtụtụ ndị n'ogbe. Ga-esi na-ekwu avia na ugbe chọrọ ọtụtụ avia dị na Uhueze ya. Mgbe mbụ a sị na ngọrọ adịla azụ ekwu bere a ugbe bụ bere youth. Mgbịrịgba adụ jiri na akụ ekwe agba ama ma abụrụ na o nwere ọgbakọ ma ọ ife ike mere. Kashidu ugbe avia ya ka na ebido ngị na ugbe bụ nga ala akpọ ụkwa akpụta akpụ. Ndị okenye dụla alọ eze ike, ha dụla alọ eze ike. Mgbe mbụ o nwere ụlọ eta dubu ebe kama na ụlọ eta afọ. Biko ị nwere ịkọtara ya akụkọ obere ga isi madembele Orie obere ife ịmarụ maka Orie Obeagu. Orie Obeagu bụ isi mara ya bụ mmezu Orie bụ mmezu ike Chukwu ọgba. Ọ ya eji Orie mana ugbu a ọzọ ala ụlọ nkwakwa ụlọ ụmụ ya ka kịta enwekwekwa onye gala enwe mmasị n'ife gbasara ileta Orie. Orie bụ Orie afụta m na nwata kwudo Orie bụ ngo ndị Uhueze niile kedojirie ọngụ ndị Uhueze bụla alọ na-echota aka ọgụ ọkọkọrọ ka mere ụwa dụ mma. Alọ dị ala alụ ọgụ ọkọkọrọ adụkwa alọrị ya jeela ma agbada ndị Uhueze ma emudo mana ugbe enwekwekwe onye ike dụ ala alụ nkwakwa ọgụ ugbe elele ala emekwekwe ibe omenala mere ji ebuga elezere Orie anya. Ya bụrụ Orie abụghị na Orie Chineke gọziri ugbe ele ndị niile na-azụkọrọ Orie ka gbere enwekwekwe anyị niile ala gbuo ọ gabụ ihe Orie ibe gara agabụ eru ndị mmadụ akala efufutekwa ibe ala erekwe mana ọdụ nkwakwa ga ọdụ gagbere gboo. Okay, thank you sir. Biko onye na-ekwugbu na bụ okenye kwe bụkwa ndị so ndị jidere ji Orie because Orie lele agba egbo o nwere ome adụla emeburu ya mana ọla ụwa nwere goshi dị ugbe so ọ dụgelegharị ya anya mana dịgoshi kwe nkwala mgbe ọbụla ife ọbụla anyị kpekwarụ ịmarụ maka Orie n'ogele enye ka ọrịa ya. Thank you.